alụ na-emezikwanụ n'ala Igbo ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme ebe a na nwaanyị unu fụrụ kịta yi akwa yelo ka ndị olu obodo na-achụpụ wee sị na ya bụ nwaanyị na o mere alụ na ya bụ nwaanyị na olelu nwa nwunye di ya wee na-akọwa na ife anụnwa na-eme n'ọgba akụ nke dị na Mbaitoolu Imo steeti na nwaanyị unu na-afụ ebe a kịta anụnwa je kpọrọ nwa nwunye di ya wee jee lee amahụ wee mechaa nyocha na nzacha wee na-achọpụta n'ọnwa ya anụnwa ka aka ya dị n'ife lelu nwa nwunye di ya n'ọnwa ya anụnwa tojekwa nwa nwunye di ya wee jee lee ntu anụnwa ka ndị olu obodo ụmụ nwaanyị ma ụmụ nwoke ma ụmụ ọkpụ wee pụta wee sị na nwaanyị na o mere alụ na nwaanyị atọrọ alụ na fa achọghọ ndị na-eme ụdịka ife anụnwa na kọmuniti anụnwa maka ihie na ya asụpụ nwaanyị a na kọmuniti a na ya buru ngwongwo ya ka o si na kọmuniti anụnwa wee pụọ ọ marụzikwa ebe ọ ya ejebe ka o jebe ọkwụ ya ka unu fụrụ kịta anụnwa ndị nne ndị nna wee kụrụ egwu wee so nwaanyị a n'azụ wee na-asị na ya bụ nwaanyị na ọ bụ ole nwa na ọ ya apụrụ fa n'obodo na fa achọghọkwa ụdị mmadụ ya unu ya abịakwa ka unu were ntị unu gere egwu a na-agụrụ ya ebe anụnwa wee na-asị ndị Igbo kedu mgbe anyị ji wee garụzie ebe anụnwa bikonu nke bụ na ya akpọrọ nwa nwunye di wee jele inweghọ nwa nke gị yele akwachiri gị ọhụ akwachiri gị ime ọtụ ịmahọ ka ị ya esi wee mụta nwa nke ị ya ele ka ọ na ịmụghọ nwa ịmahọ ka ị ya esi wee kpọrọ nke wee jele iji wee nwee obi wee kpọrọ nwa nwunye di wee jele ọkwanụ ka unu wee na-afụ na ụfọdụ ụmụazị a na-atọrụcha na kọmuniti na vileji n'ọkwa agbụsị nọ n'akwa na-agbagasịfa ọkwa onye mafa na-atọrụfa wee jelesi ndị mmadụ o nweezikwa na ụdịka akụkọ ọjọọ aha anụzikwanụ n'ala Igbo na nke ikpeazụ anụnwa ndị mmadụ na-ajụzi ọ na-abụ nọọ iwe na-ewe nwaanyị a na nwa nwunye di ya nọọ na-afụ ya o ji wee kpọrọ ya wee jele ka ọ na-abụ na ya bụ nwaanyị nwere mmụọ anya ukwu ka ọ na-abụ na ọ chọrọ ego na ego dị ya mkpa na onidiri ego o ji wee kpọrọ nwa nwunye di ya wee jele ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na mgbe a na-achọkwa ya bụ nwatakịrị o lere achọ na nwaanyị onu fụrụ ebe a ya esokwa wee na-agwa ya bụ nwunye di ya na ka ife nke a si wee mee n'ọkwa ndị ntọrị mmadụ n'ọkwa ekwensu na ikeri osokwari wee na-atụ ofu onye aka n'aka ya dị n'ife tọrụrụ ya bụ nwatakịrị na aya amadịrị n'ọnwa anyị unu na-afụ ebe a bụ ife tọje nwa mmadụ ya hapụkwazi ụmụ ya n'ụlọ biya egwu a na-atụ nwunye edighị akpọrọ ụmụ wee jee lee na nke abụzikwa nke na ndị ntọrị mmadụ tọjie ebe ọ na-eje akwụkwọ maọbụ ebe ezinyere ya ozi maọbụ na fa bịara n'ụlọ be unu na nke a bụ nwunye di ya atọrọ nwa wee jele n'ife anụnwa ụmụ nwaanyị na-agabiga ụdịka afụfụ dị iche iche n'ibu afọ ime wee taa anya bụ afụfụ 9 months ụfọdụ na-atụnye isi fana ya ụfọdụ ya adụghụ ịbịakwa ụgwọ ụlọ ọgwụ goo nta goo imo nwaanyị ibe bụ nwunye di ị kwesịrị na ịpụba egwu ya na-edelugwu nwa gị anya egwu ya atụ ijecha ịbata ka ị ya anọkwazi ọ bụrụ nwunye di nwa ya enwe obi jee kpọrọ nwa wee jele maka na na-achụ gịnị ego ka anya ukwu ka ilo na asị ka o megide nwaanyị ka ọ chọrọ ka nwaanyị nọrụ n'ife iru uju n'ife ibe akwa obi a na-atọ ya ụtọ ya bụ ife jọkwalụ njọ